One of the generation kafu ebe native doctor na tu egbu ndị kidnapper. Na the generation kafu ebe onye kpọrọ onwe native doctor na tu egbu ndị ntọ. Na tu egbu ewe gba anya egbe. Ndị ba ekene kwa munu biko ebe ọbụla na-enene m udodile nwoke udodile nwa biko na unofo na aro na ha agba n'ike ka ọ na-agbafe. So biko na unu mana mgbe asị mụ na nna like ọgụ big man na big man. According to Onye Jesus. Osi no na like ọgụ gịnị big man na big man. Mụ nwakwa ebe anọ na like gịnị ọgụ big man na big man. Maka ọsọ ọfịa sị gịnị two poor men cannot help each other. Ọhịa ọsọ ọfịa kwu. Ihe okwukwa n'Igbo wee bụrụ na onye ogbenye na-abada enyela onwe ha aka. Mana ọgụ big man na big man iwụrụ onye ogbenye gwe n'akụ na-enenezi ọgụ big man na big man. Before ma na-eme na ofu ego isile ha na-akpa dapụ. Ịmala ihe ya akọ. Banye na onye big man ibi ekwu ihe onye big man ibi na-eme ama awụlọ ọgaranya by then go amụtakwu. Ozi atata wee bụrụ gịnị? Onye Jesus amara m onye kpasuru ya iwe. Amara m ndị kpasuru ya iwe biko ọ bụrụ unu nwa kpasuru onye Jesus iwe. Jekwanụ kwunu setụlụa. Maka na amara m ihe mepụta na so na tampa with page ya mana na tampa with ndị customers ya. Ọ gwagwu unu so na ọ na-eme dibịa na-eme ụka ma ọ bụrụ ihe ọfụ na enwe ada eme nke ya ezo. So biko nu achọrọ m ka unu nene video onye Jesus ịma na ọgụ ka ọ na Jesus na-agwa. Biko ịkaba arụ jeje amend ya your ways. Ịbụkwa na ọ bụrụ gịwa ịkaba arụ zie onye ọ na-agwa sị na onye Jesus na-ewe iwe. Maka mpịawa azụrụ isi ọ gwakwa unu agwa na disi ka o si wee kwado bụkwa azụ anụ ụka na ọ enyekwa bloggers nne. Onwezikwa ihe ọzọ anyị na-alụ. Onye Jesus ọ gwara ntị ya nke enye anyị nne biko ịkwụwa anya wa aka Igbo nsogbe ka enye anyị nne ka anyị nwekwa nwe haifo wee kọọ. Maka gịnị mee na ọ bụrụ na ọ dapụghọ na-akpọ ọgaranya onye ogbenye ama nli because na ibulu enyi n'isi were ụkwụ na-azụgbu abụzụ ebe ha ka ị na ihe na problem weta nwa blogger. So naanị unu bụ enyi n'isi hapụ na abụzụ a ka ọ were nwayọ na-aga n'ana maka anyị na mmadụ ya adọkwa vam anyị adọkwa mmadụ vam dịsi ya ha na vidiyo onye Jesus ka unu ihe ọ na-ekwu gbanyere ndị na-achị ya okwu makwa m onye ọkpọrọ afa mana ihe ejizi ile gị wee gụọ eze gị ọnụ ka ọ dị na mgbe ọzọ ndị be anyị. Na-emezikịta abụ unu fụ onye kọmentị ezigbo ife unu eje na inbox ya taa akụlụba onye a bọbụ onye afọ iyi kọsụ bụ onye a. Can I tell people something? You are fighting me, you are destroying your family. You are fighting me, you are destroying your generation. Because I do not fight you. Mwopụlụ onye mpụta na chop ya maọbụ name boss ya debe nonsense. Oh, ịchọ ma achọ gị. Ịchọ ma edelu gị rest in peace. Anyị ma na igwe niile ije n'ozu mana ọka onye sizi wee nwụ. Ọ mmadụ ncha ga-anwụ mana ọka onye sizi wee nwụ. So, you people have been commenting nonsense in my page. I did not talk anything. That was not enough for you people. Now, if anybody comment good things in my page, you people will go impose that person talking nonsense. And I now really ask, is Onye's the really your problem? Am I your father's problem? Because I can't just understand. Am I your problem? If I'm your problem, then I'm your finisher. If you see me as your problem, then I'm your finisher. Because I will finish you and your generation. I have never come to your DM or even your page to comment. Manine Zurori, you did like a criminal. You come into my page like a thief. If they watch me, heart go they break you. If they watch my program, heart go they break you. Because no foreign imunu do no nyezega. Imano kita kan kebolo bido. Iku yemes kwa nuku Afrika oko. Obu no drug ki na-ebu. Je bube drug. Hapụ ọlụ native doctor. Eji na native doctor wee na-ekpuchi runs ya na-alụ. Ndị mmadụ bịa dị afedo no native doctor na-enye gị ego. Ma si ya ama no you are a drug pusher and you were men's na-ebu drug pusher. Iku ye kwano na ara and aga Afrika oko. Many of you now native doctor, even you will face native doctor sebona often send ndị a na-abịa comment nonsense na my page.
and the Amamufa had the Madanabo, but I will not call their names. How were boys in Melufa local Yahoo, local internet, na block or say, na messy line on the madu, many 30. Manana Mafuso Nuncha, I just keep quiet. Unu choy native doctor, onwe kunu ye provoke to carry him, abamu noto. Ma racho ko wajiraki abu noto. Obu no drug, kono choy push. Obu no cocaine, kono choy le. Leben cocaine, one native doctor. Who is na native doctor, we na cover. Run so no ne deal with. Makana ndi man weke, fe do no native doctor ne nyu ne ego. Mana si ama no drug. And mwako no lulu no na nemelono anorom ne ya enwekwa onye nna achọ nke ọ na-achọkwa na m maka ụnụ chọta m mma agbakwa ike ife niile ma onye nke ji mmadụ nkịta dị na be ike ife ọ na-alụ onye a na-achọtala gị ụmụ nwaanyị unu ji eme ife unu na-eme gee m ntị hapụrụ m aka ọkụ ya ka m ji wee sị ka m nọọrọ onwe m na ọnwezie mụ na ya ga na-ayị ma sị unu bakwu na na-ezu ndị otu unu a na-manipulate my page a na-manipulate onye bịazie kọmentị ezigbo ihe feje m onye afọ inbox na-akọ nonsense. Leave my ministry alone. Ọ bụrụ na nna eje ụka na-agọ mmụọ ọ bụrụ taa ka o bido Moses jere ụka ọ gọrọ mmụọ ọnụ na-agụla akwụkwọ nsọ ọfụma ndị ala na ndị ori unu ji onye eze akọba njọ. Hello, good afternoon, I'm on live video, call me in the next 1 hour. Dori nenu ndị kem ma ndị lenda nnafa useless just to be on top. Hapụrụ m aka onye eze karịkwa amosu karịa court. If you understand the meaning of onye eze, the father of all the men's, a man of mmụọ na-asa anya ma afọ ahụ kpachara na anya unu enwekwa ndị nna azọpụkwa gasị ka nọdụrụ onwe m ụnụ ka na-achọ m nọdụrụ n'onwe ụnụ ka na-achọ m fake dị unu n'ime erike because ọ bụrụ na ọ bụrụ fake afọrọ nka mmadụ ya esi wee kwụọ people ụgwọ fe wee jee na kọmentị nonsense na peji ọnụ ọzọ na peji na-abụrụ ya inwe unu ruo ebe a unu fụ ndị ọ dị unu ka fe eji ego unu aba na inbox onye a don't worry asị ọkwa mụ na-eti na mkpu even ma ụmụazị ya na-eyuzu ma ndị achawa ụmụ nwaanyị a na-eyuzu ike unu ga-agba ọtị very soon. Unu chọọ ibu kokin unu na-ebu kokin ọka nta unu chọọ ibu na-ebu kokin hapụ na ọlụ dibịa. Unu chọọ ịlụ dibịa unu alụa dibịa. Ma ndị na-eje akwụ ndị ụmụ boys ụgwọ akwụsịa ụmụ boys ụgwọ enyesịa fa obere oge ebere ego asịfa bịa kwụọ na line. Ma ndị na-eje egote efi aje egote efi akpụta asị na Thanksgiving ka abịa unu chọkwa aya onye eze unu ga-afụ aya onye eze anọkwara m onwe m I dey my den make una dey una den. Dibịa maara ife ọ na-eme ka m gbuzie anyị asị dibịa maara ife ọ na-eme ada egosi dimension bịa na net. Dibịa ọbụla na-egosi chembia ikengi ya na net ofu o ji wee bụrụ dibịa na net onye abịa ordinary comedian ka ọ bụ ise content creator. Igosi dime na ọfọ na-alụ ọlụ ọbọnụ kamera ọ bụrụ na ị mara gan ask your father gan ask your mother. Ife arafu ebugharị na Facebook si na ọfọ ọhọwụ ọfọ igosi dime na ọfọ na kamera ọbọnụ iru kamera nwanne anyị ma ife a na-alụ abụkwanụ m aka apụrụ m aka na machọsi ọ by force apụrụ m aka ibute ọfọ anyị nna anyị ndị ya nwetara ife a na-akọ ibute dime na ọfọ daba n'iru kamera ọ na-abụ ọnụ kamera ịmakwa na mmụọ na onwe ya bụ signboard mmụọ enidoro signboard
Mmụọ enidra signboard. Mmụọ enidra signboard. Ma mụ amaghị nwa ka ntinye onwe m na ya. Ma mụ amaghị nwa ma ndị pastọ, ma ndị ụka, ma ndị omenala. Onye ọbụla ga-akwụzi mmadụ ụgwọ ma ọ bụ efi ọma na onye agụ pụta na net si na mma ka eji ebiatụ ma ọ kwụọ ndị mmadụ ụgwọ abịa na-asị na Thanksgiving. Ma ndị akwụrụ ụgwọ afọ akwụ. Ọ bụrụ na unu continue after today, unu ga na one after the other na accident. One after the other. Onye kwụọ ụgwọ si bịa mee ife ahụ, esi back to sender. Abụrụ m aka o, bịara na my team. Apụrụ my page aka. Echigo nwa the man last time. Ifunu ga ebe a na-etiri onye eze mkpu. Mụ achọrọ iti mkpu a maka na ama m ife ọ ya aworeta. Kpacharịkwa na anya ụnụ. Hello. Kpọọ m ebe 1 hour na mụ nọ live video. In fact, bidozie tata gaba sef. Mma na-akwụzi ndị blọga ụgwọ fa na-akọcha m. Ọ mụwa bụ onye nwere ike ịkwụ ndị blọga ụgwọ si fa kọcha m. Fa bute m na net kọcha m. Alike m nkọcha. Ada m ekpuchi ka some politicians. Abịara m ime ụmụ ihe nonsense ya. Ife a na-amara ada amụ ya. Hapụ na onye eze aka o. Mind their way. Mind yourself. Maka na nwere mụta nke osu n'ala. Amakwa m ọnụ unu dị unu asaji apụala. Very soon ndị mmadụ ga-ama na most of you bụ drug pushers, not native doctor. And most of you na-emekwu ebele bụ non-intolerance. Non-intolerance enwe nke nọ for Ọnịcha mana mma kpọrọ afọ ya. Ife a nafa asị na ha na-eme ekpere anọdụ intolerance. Ejiri ndị nne nwaanyị wee na-agba achawo, ejiri ụmụ agbọghọ wee na-agba, amasị m ihe niile a. Mana ha pụta kịta asị na hello man of God, hello man of God. I'm not a man of God, oga. I'm a man of spiritual entacum. I know the see face. Once I know the kill, I know the once man I come out on Obara Madu. You are talking nonsense. You are talking nyampum. They're your own. I dare my own. I put on my page akao. One of the generation kafu ebe native doctor na tuwe bundi kidnapper. Na the generation kafu ebe onye bolo nwe native doctor na tuwe bundi nto. Na tuwe bwe gba anya egbe. Na the generation kafu na ebe native doctor si ma ndị pastor si na agba escort aga. Ala kia yi chukwu aju. Je n'ugwu asa ka ifo malam. Malam nwele ife si ebe aga ịma mmadụ. Mara m ndị a na-edeceive ha na Igbo. Onye eze na-agala owu ya maka na mụ na mmadụ ejila afịa. Ọnwụ na-egbu mmadụ fụma wọmi ọnwụ na-egbu mmadụ na-ekele ọlụ eke. Onye na-alụ ana na protect onwe ya. Na-efe ndị ala apụta tie ọba ọga ọfa bụ ọfa dapụta na iru kamera. Tell yourself the truth. Unu na-ebu ọlụ, unu jesia ugwu Hausa, Niger na Bamunga Triangle, unu luo butesi obele ike, enyesia unu obele ife, unu pụta unu ekechi osisi n'ọfọ. Oga, quote me wrong, quote me right. Ọfọ bụ ọfa dapụta n'iru kamera. Ịmakwa na onye bụ mmụọ, ọ bụrụ mmụọ niile ka ihe choo na kamera. Ndị pastors na-ebu escort aga. Ndị dibia ebidokwu ibukwu escort. Onye ọbụla escort. Get the meaning of spirituality now. Oloto ụwa nke abụla ọgwụ ele. Ọkụ ya menye si ka nna ọlụ onwe m. Aka nya apụta ọzọ. Enwe ndị kwesịsị ibi imu moto maka aka nyelụva. Enwe ndị mana achọrọ m ịkpa afa. Mana si na ife na mpụa. Si na page mpụa.